Igbo bụ Igbo, ekele m ụnụ ọlọlọ Nneka Chimezie na-ekwe na-ewetara ụnụ ọnọdụ Igbo. Ajụjụ m chọrọ ịjụ ụwụ na ahụzi m na Nnamdi Kalụ ihe gbasara Nnamdi Kalụ na ha anyụna ka ọkụ, ọ na ha adana ka igwuribe. Mana ihe m na-achọkwa ịgwa ndị niile na-aṅụrị ụwụ na asị na igwuribe daa dị ka ọkụ onye ọnụ ọka anyụbe, and ọkụ Nnamdi Kalụ aga anyụ. Mgbe Sowere mapụtara sị ya na-abịa eme protest for Nnamdi Kalụ, ya bido maka ndị ala mgbe ihe ọrụ ha wụ otu ha si survive with ige ọgbaghara. Ihe ọgbaghara niile nọ Naịjirịa wụ ha na-eti ya, eti ha alụ ọgbaghara n'ime unu, ha rikpụrụzie na-enweta ihe ha chọrọ. Na mgbe unu na Sowere dị ka ọ na-arụrụ Tinubu ọrụ, unu nwere ike ịsọwashi na ọbịa ka oche ge confusion na onye a na-achịkwanụ mbirimaka ihe ahụ Peter Obi. I wouldn't be a politician, but I didn't stupid. Ama mgbe mmadụ ji aghọ ọbịa mgbe ọ pụtara ime ka emere Nnamdi Kalụ protest, ya bụrụ ụzọ dowewe ọnụ so Igbo leaders call out Peter Obi, which I sharply attacked him. Nsị a na-eche ime protest ọwụdụ Igbo leaders ji Nnamdi Kalụ na nwanne gị nwoke bụ Tinubu ji Nnamdi Kalụ. Ndị na-ekpe ya ikpe about 7 lawyers wụ ha na-ekpe Nnamdi Kalụ, ndị Yoruba. Judge wụ onye Yoruba, Attorney General wụ onye Yoruba, Chief Justice wụ onye Yoruba, onye DSS ji Nnamdi wụ onye Yoruba, Inspector General of Police wụ onye Yoruba. Ihe niile ahụ wụ ndị Yoruba. So ha hụ na ha niile ji in order to shift attention. Anyị bịata anyị nwa bụtụ ndị ometa anyị sọ ndị isi anyị etido ọnụ. Amadị m ọnụ ụdị ndị ọnụ ọzọ a ga-eti ga-eme Tinubu hapụga Nnamdi Kalụ. Ụfọdụ kwuru sị ọwụdụ ya ṅụdere ya ọ Buhari, ọ ga ṅụdere ya na ọ Buhari ngwa release ya nụnụ. So ọ continue ebe ihe ọwụdụkwanụ Buhari ma ọwụ Tinubu, na federal government nyere Buhari the power. So the federal government is continuous. So he's right now, ya ji Nnamdi Kalụ right now self ya ga-take responsibility for ngide Nnamdi Kalụ. Now mba spika Amechi gara ije Nnamdi ga-ebe gakwa Nnamdi nwụọ. Anyị ma na ọchị iwu anya nwụchiri nwa okwu Nnamdi, ọkwa dike Nnamdi n'ọnụ nwụ, and the rest of them. Anyị nna ya abadịbe ebe katabada enye ọkwa Nnamdi Kalụ mechie ọnụ. Uche agụ ọcha ọkwa ya ọfụrụ ma ya ba George ọgụ nwoke ahụ eche anọ m na court mgbe o kwuru okwu asị ya kwuo okwu ya kwuo court George shut ya down, so agbaala mbọ ole a ga-agba. Mmadụ dịka ọ ji ụzọ Kalụ apụtakwala n'ukwuo sị na ya sụtọ Nnamdi Kalụ nga na his opinion. Ihe gbasara Nnamdi Kalụ shouldn't be Igbolized, kwesịrị iwu ihe ndị Igbo. M kwuo ihe ahụ ụfọdụ otu m so oke anyị ga-akwado na Sowere, mana ihe m na-agwa n'ụwụ na protest a Sowere na-akpa ya ga ọjọọ ka e were ya divert attention na ndị Yoruba ji ndị Igbo na Yoruba Muslims wụ ha ji ndị Igbo na ihe ahụ emenye. Ndị Igbo bụ Igbo asị na mmiri dọ na-eji bụ nwa nkịta ka ọ dọ. Okwu Nnamdi Kalụ bụ ndị Igbo ka ọ dịrị ka iliten otu ọbụla anyị nwere ike isi lite puto pressure, ka ilite puto pressure. Mmụọ na onwe mbụla ọlọ Nneka Chimezie adị m kwadobewe enwe onye ọbụla ga-akwado ụmụ nwaanyị anyị ka anyị tokwenu tinye ọnụ n'okwu a, ka anyị tokwelite n'okwu a, anyị ga-anabata ya. Maka na ahụrụ m na-agbajiela ụmụ nwoke aka, maka na ụmụ nwoke anyị yuta anyị lite ugbu a na-aka amagharị ahụ ihe a na-agba ha ka nga a na-agba nnụnụ, ka nga a na-agba nta. Maka na ndị isi anyị ndị ọnụ rụrụ n'okwu erela ọnụnụ na ihe ọmaghị kwuru maghị esi na anyị a na-ekwuzi okwu Biafra na ọchịchị Tinubu adịwụrụ anyị otu anyị dị. Tinubu federal gọọmenti mere employer asị dịka ụbọ ya laa n'ala Igbo jide boys a Igbo ebo ya IPOB, ya wụ gọọmenti ụmaghị so dị ya ahụ mma. Yes, ọ ga-ekwu ya because ọnya nwa mere federal gọọmenti mgbe ọwụ chairman South East Governors Forum ụmaghị single handed jaki ya kpọbata ndị amị n'ala Igbo dịrị onwe ya peaceful. Na problem anyị nọ n'Igbo a ụmaghị dọbatara anyị ya na ndị amị a na-agbakwutere anyị ụmaghị kpọtara ya ọrụ ya pụta na TV kwuo na ya ga-ekrete a parallel IPOB.
so para IPOB ahụ o kirietụrụ mgbe ha kpọbatara ndị elehen Ebube Agụ unu ole anya unu ga-ahụ na mgbe ahụ ozugbo Ebube Agụ bịa anyị bido n'ụwa like 3 factions abịa nwee Ebube Agụ nwee ụmụọma nwee unknown gọọmenti so ya that parallel IPOB maghị si a ga-create ya na Hope Uzodimma and they did a good job ha bịa create ụmụọma ndị nke ha sụzi ọwụ ha IPOB now so he did create that ụmụọma stuff then bịa create unknown gọọmenti ndị nke nọzi n'ime ọhịa na-arụ ọrụ dị iche iche so ọ mataghị mmadụ ole gburu so ihe ọ maghị na Hope Uzodimma mere ha bido a na-aga n'ụlọ enwere mgbe m pụtara a na-aga n'ụlọ na-enyetesa awa youth enwede na-asị IPOB egbuo because enwere mgbe m pụtara na-ajụsị youth anyị niile iro na-akpara ụgbọ a sị nye mere Fulani herdsmen arrest akpọrọ ha gaa police youth anyị niile ọ maghị si na ọchịchị adị ya mma ọchịchị Tinubu emekwatala anyị na anya na-ekwuzi okwu biko ka m jụọ ụmaghị youth anyị niile mere arrest ma ndị Ebube Agụ mere arrest ma ndị amị mere arrest ebe ka edemechiri ha ajụ nke mbụ na ụmaghị ọ na-anụkwa ihe na-eme na Tiger Base n'Imo steeti ụmaghị ọnụ maka organ harvesting na-eme n'Imo steeti ihe ewe ihe ha bubatara just ka ụmaghị wee minista just for ụmaghị to be a minister ya jide Igbo niile ree onye ma nkwa ekwere ya ụgba na second tenor Tinubu o ji wee pụta n'ọha na ụdị bleeding now n'obi mgbawa ihe ha kwụ ha sa ji kpọta ndị amị ka relax sit at home today sit at home ndị mmadụ ka na na sit at home today na the whole southeast a na sit at home all the various ways eji anụ ya so ka unu hụ na ihe ha tụrụ washi nọ ka abịa ka ha wee deliver ndị Igbo n'aka federal government because already I nọ under siege federal government has surround the guy with ndị amị then werezie ndị Fulani herdsmen na-emezi attack bandits maka ikwude ha n'okwukwuru Fulani herdsmen or bandits our governors elite in their defense chefuo na the same thing na-eme n'ugwu Hausa ihe na-eme ebe a mana ha nyeziri aka build ore the federal government na their bandits and the rest of them nye ha ọnọdụ nye ya a civil unrest coloration so ataje ị na-ele anya from outside ya dịka ihe na-eme n'ala Igbo ọwụ civil unrest ọwụ normal crime ndị Igbo na-eme wee blackmail ndị Igbo now Igbo ihe m na-agwa unu na ihe ndị gọvanọ anyị ji na-eme ihe a ejizi ala Igbo as platform atọ mgbere ya assignment ka m na-enye onye ọbụla bụ onye Igbo na-anụ olu m taa cheki ị ga-ahụ na ụmụ ụmụahịa nọ na Naịjirịa cheki ị ga-ahụ na ụmụ Hope Uzodimma nọ nyefekwara nọ na-abịa nọ n'Ebonyi steeti cheki ịhụ na ụmụ gọvanọ Peter Mbah nọ na Naịjirịa nyefekwa nọ n'Enugu steeti cheki ị ga-ahụ na ụmụ Soludo nọ na Naịjirịa nyefekwa nọ na Anambra steeti ihe a ga na-eme hapụ ha akpụta otu nne na nna ha chapụ ekpute cheki ị ga-ahụ na ụmụ Hope anọghị na Imo steeti amaghị m maka oti seems to be more calm omume ya niile na mkparamagwa ya soro na o nwere Igbo interest at heart onye ọzọ na-akpakpa ụdị mkparamagwa ahụ Peter Mbah mana in terms of ịdara federal government otu o si adara ya soro na ọnọdụ ọbụla enyere ya ọ ga-ewe n'ala Igbo n'agbanyeghị so ihe m na-agwa ndị Igbo na ọnwụrụ na-ele anya na anyị nwere political leaders na-ekwuchitere ya ọnụ anyị ọwachi adị at least ịtụmkwu ugbu a na m ga-asị nsọsọ ndị nọ na house na-ekwuchite ọnụ anyị onye nna ya abaribe na House of Assembly and Uche Agụọcha na reps sọsọ ndị awụ ndị mma na-elite na-ekwu and ilekwa anya na ha na-ata nnukwu ahụhụ ọta onye nna ya abaribe everyday ka ọ na-alụ ọgụ ebere na-emezi m that man so Igbo ihe m na-agwa unu ebe ọbụla ụlọ ọnọ n'ụlọ ọnọ na-amụnụ n'ụzọ ije ọlọle mgbe anyị ga-elite na Hope Uzodimma na kedu afọ na David Umahi eshikwarela anyị nne na-aga ericha ofe onye a na-eshikwara ọha nne mana mmadụ na-abụ eshikwarela Igbo nne ha erekwela anyị ha awụkwala Afonja of our time and Abjakaburu of our time ọlọle mgbe anyị ga-elite jụọ ndị ajụjụ maka ihe a na-emewe igbu ya otu ọ dị ka orole mgbe anyị ga-elite jụọ ajụjụ ahụ ole egbu fọziri anyị ebiri ma ya bụ na anyị zọtara ala Igbo ma ya bụ na ndị a erechighị ndị Fulani na-achọ ebe ha na-ebi ala Igbo
gọvanọ Bala Muhammad pụtara sị na ha chọrọ isetụ ndị Fulani niile nọ na the whole world na Nigeria. Otu ọmaghị si eme na otu Hope Uzodimma si eme, anyị ma ọrụ Hope rụrụ before ya abanye into politics. Dị ka enye ha ezigbote ego, ụmụ ha ga-adọwara ha ya na Amerịka ha na-eri. I'm telling you, ha erela Igbo. Ọ ga-awụ nnukwu ihe ihere na ndị a ga-eme ree Igbo. Ka anyị litenụ mara na ihe anyị mere onwe anyị tie ọnụ na okwu Nnamdi Kanu. Ndewo.